ejiri ya wee mụpụtara ụwa Jesu Kristi dị nọ n'anyị ihe nke dị ụwa ta ụwa, onye ndị mmụọ ọma na ike niile nke eluigwe si na ya na-eto na-esekpuru ebube eze gị. Anyị na-arịọ ka igwe ka anyị tikọọ olu anyị na nke ha were umeala na-eto gị na-asị, nsọ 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 osoro ọchịchị nke dibere ebube gị jupụtara n'eluigwe taa, Hosanna onye kasị otu ahụ ọgbakọ o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa ka ebube n'otuto bunye ya ụmụazị ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ ga-ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke Because